Yeah, Gamonti or Aneze. Good morning, good afternoon, according to Ebo Bunisi and them. If I'm asking, come put a cat, I can share this warning. Because in about online, they share this video. Konya Nemelu video when we kefia. You got a Macabry if any way me were. Kodoyan no Kumakia. Emana do I say more whatever from Manamana, from a distance, I go too much. This is even the Kubu on 5th January. Kanji Kurifa. They got this guy have been messing up with me. Me ever yabu mayor. Me ever yabu mayor. Ya like him. Me ever yabu messia yife like it. Ebo no nu okongwu. Ona white no so ona bonaka. You tell na che go no. Adaba to so kan sikwa kita abo so kan sikwa. Gamonti na this app onye obuna ya respect your way. Onye ọbụla ma this guy a na-agba Osisi Ego senior na ma chọrọ echi ya on 5th January mosi aka kere chukwu Pascal na nwunye na-eme wedding that day ka ọ na-eje ịkpọnata nwunye achọrọ m echi ya that day na onye na-ekwu maka ya ebe a Osisi Ego na-adụ ezigbote onye eri amụ ama ọ weshi ife ọ na-alụ gbọrọ ọ gafee ego esie on 5th January shut down na 5th January ka ife niile na-eme ịghọta ogene ụmụ oji versus uke ka ịma ndị ya emeri na ife anyị agbakwa ya draw maka anyị amụ nkwe anyị ama nkwe na-ata anyị agba nkwe anyị agbabi cloud ịchọ ka ihu ibata ka afọ ubido isi ego bịa ka ihu ịgba ndị ya sọpọtụ ewute gift n'obi aja Ọhaneze. So on 5th January all road lead to Uke na Umuoji ka anyị jee kpọnata nwunye anyị our wife na-ekwu ya ebe a then ọmebe nke emesịa ka o wee lo m ịma na ọnụ na-abịa ụna na-apakeji nke anyị enye ya kwụ mụnwa na mmadụ ka mbụ ka ncha họrị ya ọ gịnịkwa eyi ya na December na ya ebe a kakwa ife mere ya video no go ai mba okipu onye ekipu go na ya ebe a ọkwa ụnụ na-afịa capture dị ọfụma oke ụnụ chebu nọọsụ aga ka mbe ịgba ndị ya na ebe a ya karịa akwa ọkụkọ will be there man pass mine JCN even na-eso obi many people ga adị ya so ọ bụrụ ife ụmụazị wepụ ọrịka si chọ wepụ ihu ị na-azụ much na ọhụrụ ka nna I'm not even see ọkwa ụdị na-afịa so all road lead to Uke Osisi Ego ikwu ogene ọ ya adị egwu maka ya ama nkwe ọ ji adịkwa egwu ife a na-akpụ ya bụ Boston History ngwa ka anyị kwụsịrị ya ebe a unu rụzie ka ọrụ ndebe ụnụ sifa na ife okongwu adreesị ebe ife na-adị sifa na nke okwu sumodie stop mba end okay, can I end this here?